Chụba gị onye iberibe. So kpachara anya maka ego ahụ ichelu n'inwe ada akọlọ mmadụ akọlọ na adaka na aracha une kama igbu n'efu jiri ọsọ ma bụrụ oke ite ichere ebe ga report ka kpụkpọ tie anyị na bus. We no go ever stop. Anyị chọrọ ike Pentecost na ọkwa by fire by force na ndị eri put into work ogbe ọnụ ntụ forward ezigbo ji faith God obi n'igwe tiri n'ọgbaghara ndị chọ ka m nọrọ na-alụchi ume ka n'ọnụ asata ocheze nwaanyị ga-akpọba gị onye iberibe. So kpachara anya maka ego ahụ ichelu n'inwe ada akọlọ mmadụ akọlọ na adaka na aracha une kama igbu n'efu jiri ọsọ ma bụrụ oke ite ichere ebe ga report ka kpụkpọ tie anyị na bus. We no go ever stop. Anyị chọrọ ike Pentecost na ọkwa by fire by force na ndị eri put into work ogbe ọnụ ntụ forward ezigbo ji faith God obi n'igwe tiri n'ọgbaghara ndị chọ ka m nọrọ na-alụchi ume ka n'ọnụ asata ocheze nwaanyị ga-akpọba gị onye iberibe. So kpachara anya maka ego ahụ ichelu n'inwe ada akọlọ mmadụ akọlọ na adaka na aracha une kama igbu n'efu jiri ọsọ ma bụrụ oke ite ichere ebe ga report ka kpụkpọ tie anyị na bus. We no go ever stop. Anyị chọrọ ike Pentecost na ọkwa by fire by force na ndị eri put into work ogbe ọnụ ntụ forward ezigbo ji faith God obi n'igwe tiri n'ọgbaghara ndị chọ ka m nọrọ na-alụchi ume ka n'ọnụ asata ocheze nwaanyị ga-akpọba gị onye iberibe. So kpachara anya maka ego ahụ ichelu n'inwe ada akọlọ mmadụ akọlọ na adaka na aracha une kama igbu n'efu jiri ọsọ ma bụrụ oke ite ichere ebe ga report ka kpụkpọ tie anyị na bus. We no go ever stop. Anyị chọrọ ike Pentecost na ọkwa by fire by force na ndị eri put into work ogbe ọnụ ntụ forward ezigbo ji faith God obi n'igwe tiri n'ọgbaghara ndị chọ ka m nọrọ na-alụchi ume ka n'ọnụ asata ocheze nwaanyị ga-akpọba gị onye iberibe. So kpachara anya maka ego ahụ ichelu n'inwe ada akọlọ mmadụ akọlọ na adaka na aracha une kama igbu n'efu jiri ọsọ ma bụrụ oke ite ichere ebe ga report ka kpụkpọ tie anyị na bus. We no go ever stop. Anyị chọrọ ike Pentecost na ọkwa by fire by force na ndị eri put into work ogbe ọnụ ntụ forward ezigbo ji faith God obi n'igwe tiri n'ọgbaghara ndị chọ ka m nọrọ na-alụchi ume ka n'ọnụ asata ocheze nwaanyị ga-akpọba gị onye iberibe. So kpachara anya maka ego ahụ ichelu n'inwe ada akọlọ mmadụ akọlọ na adaka na aracha une kama igbu n'efu jiri ọsọ ma bụrụ oke ite ichere ebe ga report ka kpụkpọ tie anyị na bus. We no go ever stop. Anyị chọrọ ike Pentecost na ọkwa by fire by force na ndị eri put into work ogbe ọnụ ntụ forward ezigbo ji faith God obi n'igwe tiri n'ọgbaghara ndị chọ ka m nọrọ na-alụchi ume ka n'ọnụ asata ocheze nwaanyị ga-akpọba gị onye iberibe. So kpachara anya maka ego ahụ ichelu n'inwe ada akọlọ mmadụ akọlọ na adaka na aracha une kama igbu n'efu jiri ọsọ ma bụrụ oke ite.